anyị akwadogo ka anyị wetara ụmụaka anyị onyonyo ga na-akụziri ha ka esi asụ asụsụ Igbo site na A ruo na Z, na mbido na ngwugwu Igbo, ka anyị kụziere ụmụaka anyị ma erimeri Igbo, ka esi esi ka esi asụ asụsụ Igbo, ka esi ede ede, ka ọ ga-abụ asụsụ Igbo ahapụkwa n'ịla. Biko ka asụsụ Igbo hapụ ịla, na ọ dịkwanụ mkpa. Kedu ihe bụ na ụmụaka ugbu a ụfọdụ nọ n'ala Igbo a na-asụrụ ha oyibo, ọ na-agbazi anya mmiri. Ndị nọ n'obodo oyibo na-achọ ka ha mụta Igbo, ndị nọ n'ala Naịjirịa isi Igbo afịa ha. Biko na ụmụnne anyị ndị Igbo ka Igbo hapụ na ịla, na onwe ka ọ dị na ihe nne na nna anyị ha nyere anyị n'aka, na ọ na-agazi nwa anyị n'aka, nwekwa nke ọ dị na ka ndị na-ada aghọta Igbo. For the benefit of those who don't understand Igbo language, we want to bring to us and our children videos on how to speak and learn and understand and speak Igbo language. Learning Igbo language is sweet and very good. It's encouraging. Igbo language is a very sweet language. We should not let Igbo get extinct as it's going. It is very good that our children should learn our language and culture. Culture is very well encompassing our food, our dance, a lot about Igbo that is interesting and wouldn't be allowed to just go extinct like that. Thank you, my people, as you join us in our YouTube channel, Twitter handle, Facebook, and so many other channels. N'ụbọchị taa anyị na-aga iwetara anyị ka esi ade na ka esi agụ abcd Igbo, nke oyibo na-akpọ ABCD alphabet, Igbo na-akpọ ya mkpụrụ edemede. ABCD bụ alphabet nke ndị Igbo, ABCD nke ndị Igbo. Anyị na-aga iwetara anyị taa ka esi ede na ka esi agụ ABCD mkpụrụ edemede Igbo. Ngwa ka anyị na unu nọrịa n'ụbọchị taa ka anyị mụọ ABCD. A B C D E F G B R G I J K M Q Z M N W Nye O A P R S Sh T U O V W Y Z.